Aka, hands. Aka m dị ọcha. Aka m dị ọcha. My hands are clean. Aka m dị ọcha. My hands are clean. Kwọọ aka gị. Kwọọ aka gị. Wash your hands. Kwọọ aka gị ma ọ sachaa aka gị. Wash your hands. Hichaa aka gị. Hichaa aka gị. Wipe your hands or clean your hands. Hichaa aka gị. Hichaa aka gị. Clean your hands. Ai, gịnị mere gị n'aka? Gịnị mere gị n'aka? What happened to your hands? Gịnị mere gị n'aka? Gịnị mere gị n'aka? What happened to your hands? Jide m aka. Hold my hands. Jide m aka, or you can say, "Hold my hand." Jide m aka. Jide m aka. Hold my hand. Kwe m n'aka. Kwe m n'aka. Give me a handshake. Kwe m n'aka. Give me a handshake. Now, how would you say, "Don't touch me"? Don't touch me. Don't touch me. Write it in the comment. Ngwa, ka ọ dị.